ndị Igbo ekele m ọnụ na nkecha okwu m ụkọchukwu akademi ya shi n'isi ọ bụrụ na o nwere ọtakachara ngwe weti ndị arụsị onwe oke na-azọ ha dugide gị na ọ bụrụ na ya dupụtaghị ịta apịa gị ibi ebugharịba gị eburu victim nke bụ fada nke nọ na oke ebe mmụọ nsọ si na mgbe bifo bụrụ fada mgbe a na-achị echi na o nwere arụsị ya chọrọ ije bụ o jee gwara si pụta the first day arụsị bụ mọpịa mkpụrụ ọkwụ n'anya ọsị ndị ahụ ọ sị na ya transfer ya in 14 days time onye ha 28 days prayer so before ndị na-etola ọ narị na na-agori ma Jizọs kwuru esi na ụfọdụ n'ime ha enyiriri ekpere na ebumọnụ eziokwu ihe na-abụ kabash so na demand bụ onwe ka ọ na-azọ nke nwaanyị ime ka ihe kwesịrị ime eme ihe nna gị nna nke nwaanyị wepụ aka na mkpụrụ mmiri gee ntị wepụ aka na mkpụrụ mmiri ana nnọọ nke a bụ ada ujizo nwe ka onwe ndị ọzọ so enu ị na-aṅụ ajọ nkwụ ị na-ese gee if not nwa gị onye sokwa ya bụrụ nya bịara okwu anyị wee kpọọ gị asị nna ije na inye ha blessing gị because na ịmaghị ife nne ha gwara ụfa ana ụmụazị na nne ha ka dị close biko a transfer na aggression ị nwere wit nwunye gị tụ ụmụ gị ana ndawo na ijebe na arụsị nna gị o nwere arụsị ọ bụrụ na ịma na ị nwere arụsị ibute ebe gị na ije nke mbụ nke ịbụọ nke ịtọ ị na-aṅụ mmemme ị nkwere ụmụnne ọ bụrụ na ụmụnna m ya kpọta gị dogwe na tebụl pịapụ gị mkpụrụ ọkwụ n'anya ndị ọgbọ gị anyị nwere ọgbọ niile eweta gị pịapụ mkpụrụ ọkwụ na mana isi adịghị gị mma keke ụmụaka ịchọ ka anọ ebe gị ebe ọtọ n'aka nne gị na nwunye gị nwee problem gị na je sọgwọ ya gị ahụ gị na nwa gị nwee problem nwa gị ebo ya biological child ka ọ bụ nwunye gị ebo visitor ọ bụ na ọdụ ọnụ mmụọ na mana nwa gị ya na nwa gị anọbeghị ka ọ nọ ka ọ dị ịtọ ndị Igbo ka ọ ihe maka na iwe dị n'obi mana ka ọ fere ka enwe amaghị ya ọ dị m ọfịa ga-adị ka ewu amaghị ya mana ụkọchukwu a biko ndị nọ ya n'isi maka ọ dị m ka Anglican ọ bụ ha Anglican ọ bụ Catholic Anglican ndị nọ ya n'isi kwesịrị ịkpọ ya jụọ ya ajụjụ si na ị na-agazikwa ịkpa mmanwụ ka ị ga-ejiji na-emezi ka a ga-asị na Chineke enweghị ike ama m na kịta enwere ike ndị kọmiti ya tiwogo ịma na ihe na-eme mgbe ụfọdụ bụ obere ihe mere etu a anyị agbapụta na soshal midia anyị ese vidio tinye ka e were ndị mmadụ were marakwa mana ọ dịkwa mma etu anyị wepụtara ya ka anyị were agwajighị nwoke m na abịakwa n'ọtụtụ ụzọ na imetaghị ya ọ bụ eziokwu na ị chọrọ udo mana udo abụghị mgbe mmadụ ga-apụtara esi weta akpụrụ amụ ka e wee mezi udo mba ọ bụghị nke m ka a ga-eji mee ka Chineke mezie okwu.